Ịdị mma n'ụtụtụ ịdịrị m mma n'ụtụtụ ị kwesịrị ntụkwasị obi ewo Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdị mma n'ehihie ịdị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị ewu onye dị ka gị Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị ewu onye dị ka gị Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdịrị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ewo ịdị mma n'ụtụtụ ịdịrị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị iwu onye dị ka gị Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị Jizọs ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye dịrị gị ewo ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdịrị m mma Chimọma ịdị mma n'ehihie e kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye dị ka gị onye yiri gị ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị onye yiri gị onye dị ka gị ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ dịghị onye dị ka gị ịdị mma n'ụtụtụ ịdị mma n'ehihie ị kwesịrị ntụkwasị obi Chineke ọ
dịghị onye dị ka gị. Ịdị mma n'ụtụtụ, ịdị mma n'ehihie, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Onye dị ka gị, onye yiri gị, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Onye dị ka gị, onye yiri gị, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Ịdị mma n'ụtụtụ, ịdị mma n'ehihie, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Ịdị mma n'ụtụtụ, ịdị mma n'ehihie, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Onye dị ka gị, onye yiri gị, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Onye dị ka gị, onye yiri gị, ị kwesịrị ntụkwasị obi. Chineke ọ dịghị onye dị ka gị. Yes, o nwere onye dị ka gị. Chineke eje ebe ọbụla, ma n'ugwu ma na ndịda, ọ gị bejesie ọgwụ. Mụ na ụmụnne m ndị so m wee gụọ egwu, anyị akpọkuo gị n'obi anyị dum, ike anyị dum, n'ihe niile dị n'arụ anyị ka anyị ji na-akpọku gị, na-asị gị nara ekene. Gị nwa ka anyị tụkwasara obi n'ime ihe niile a na-eme n'ụwa taa. Egwu adịghị atụ anyị, maka anyị ma na onye anyị na ya kwụ bụ ọgaragidi. Ọ gị wejesie ọgwụ, ya mere nara ekene anyị, ma nara ekpere anyị, ma gọzie anyị, ma chekwaba anyị. Maka onye gị na ya yi ihere anaghị amị, ụjọ adịghị atụ ya. Thank you for worshiping with me. See you in our next video or worship. And be there, like, share, please comment. That is most important. Let me know how we are improving. What you think you want to suggest, please put it on the comment section, and I will be glad to reply or implement them. See you. Kodim Bosiozo. Bye. Be blessed.